Wetin sang ụkwụ? Wetin? Ị ga-abịa pedicure ị ga-eme ihe ibe m mere? Onye bịa bịa mee ihe ndị pedicure na-eme. Weta m sang ụkwụ nke m. Weta. Naanị otu okwute ka m chịtụrụ gị na-agba. Weta. Ị ga-eme ịbịa ga-echi okwute bịa. Ga-echi okwute n'ụkwụ nta ị nwere. Weta eke ka esi enyi okwute. Onye bịa nga ya eme ihe ibe eme. Bịa. Ị na-adọ ya adọ? Ọ wachi o. Meriara ị na-eme pedicure. Agadi nzu ike sens. Ime kpurukpuru laa n'elu gị mere kpurukpuru laa n'ala. Ị gịkwa adịgo n'elu ebe ahụ nzu ike. Na mkpugo aha ya.